Igbo bụ Igbo, ekele m ụnụ. Anyị alọghachila ọzọ n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gesie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. Ọtụtụ oge gara aga n'otu obere obodo nke nọ n'elu ugwu, e nwere otu nwoke aha ya bụ Okonkwo nke bi n'obodo ahụ. Okonkwo bụ nwoke nwere mgbalị, dị uchu n'ọrụ ma dị mfe n'agwa. O nwere otu ịnyịnya ibu nke kwesịrị ya ntụkwasị obi, bụ ịnyịnya ibu nke bụrụla ezi enyi ya ọtụtụ afọ, na-eburu ya ibu gaa ahịa nakwa ịrụ ọrụ ụfọdụ n'ọrụ ugbo ya. N'otu ụtụtụ ọma, Okonkwo kpebiri ịga leta otu obodo dị nso ma repụ ngwaahịa ya. O bujuru nkata ole na ole ma dọnye ha n'elu ịnyịnya ibu ya, rigoro n'elu azụ ya ma nyapụ. Dịka ha gafere otu obere ụlọ obibi, ụfọdụ ndị obodo kwụsịrị ihe ha na-eme ma malite ịtakwu na igbu izu n'ebe ọ dara ụda. Nwoke nke a nwere obi ọjọọ. Ọ nọdụrụ ala n'elu ịnyịnya ibu n'obi ruru ala wee na-ata ịnyịnya ibu ya ahụhụ. Ọ ga-amasị ya na mmadụ nọdụrụ ala n'azụ ya otu mkpụrụ ụbọchị niile? Ka otu n'ime ha kwuru ma jụọ. Onye ọzọ wee kwuo nke ya dịka o fufere n'isi. Ịnyịnya ibu nke na-enweghị onye ga-agbatara ya n'ihi na o nwere nna ukwu obi tara mmiri. Okonkwo nọrọ ntamu ha, ihere onwe ya wee mee ya. Ọ pụrụ ịbụ na ha na-ekwu eziokwu ka o chere n'obi ya. Ọ rịdara site n'azụ ịnyịnya ibu ya ma kpebie ịga ije n'akụkụ ịnyịnya ibu ahụ. Njem ha gara n'ihu, ma n'oge na-adịghị anya, Okonkwo zutere ndị obodo ndị ọzọ n'akụkụ ụzọ. Ha hụrụ Okonkwo na ịnyịnya ibu ya wee dapụ n'ọchị. Otu n'ime ha wee kwuo, "Gịnị ka m na-ahụ? Ya bụ na ahụ dị ịnyịnya ibu a mma ma i jiri ụkwụ gị na-aga ije. Kedu uru inwe ịnyịnya ibu bara?" Onye ọzọ wee zaghachi ya, "Nke a bụ nzuzu kacha dị ukwuu nke m jirila anya m wee hụ. Ịnyịnya ibu nke na-enweghị uru ọbụla ọ bara." Okonkwo wee nọrọ na mwute ma nwee nkụda mmụọ. Ọ pụrụ ịbụ na ha na-ekwu eziokwu ka o chere n'obi ya. O buliri ịnyịnya ibu ya ma bokwasị ya n'ubu aka ya, gụnyere nkata ndị ahụ, wee na-adọlị n'ụkwụ njem ya n'ihi ka ịnyịnya ibu ahụ siri dị arọ. Ịnyịnya ibu ahụ wee bee akwa n'olu dara ụda n'ihi na obi adịghị ya mma ka Okonkwo jiri bulie ya elu. Ma o teghị aka, o zutere ndị obodo ọzọ bụ ndị njem ndị zukọtara otu ebe. Ha kwụsịrị ma nọrọ na mgbagwoju anya. Otu onye n'ime ha wee jụọ Okonkwo, "Kedu ihe ị na-eme? Ibu ịnyịnya ibu n'ubu aka gị. Ahụ dịkwa gị?" Onye ọzọ azaghachi ya, "Mmadụ na-eburu ịnyịnya ibu. Ọ ga-abụ na o nwere onye ọ chọrọ ịdọta mmasị ya." N'oge a, Okonkwo nọrọ na-agba ajịrịja n'ike ọgwụgwụ n'ihi ịdị arọ ịnyịnya ibu ya. O budara ya n'ala ma gwa onwe ya, "Agbalịrị m ka m nọrọ n'azụ ịnyịnya ibu, gbalịa ịga ije n'ụkwụ na ụkwụ n'akụkụ ịnyịnya ibu m, ma ugbu a buru ya n'ubu aka m." Ma n'ime ha niile, ndị mmadụ mekwara mkpesa. Okonkwo na ịnyịnya ibu ya wee kpebie na ha agaghị ege ntị sịrịsịrịsịrị ndị mmadụ ọzọ, n'ihi na ihe ọbụla nke bụ ezi ihe ka ha ga na-eme ma hapụ ndị mmadụ ka ha kwuo uche obi ha. Okonkwo wee rigoro n'azụ ịnyịnya ibu ya, zọpụ ụkwụ njem ma jụ ige ntị echiche obi ndị mmadụ. Ndị okenye na-ekwu sị, ihe ọbụla i mere, ndị mmadụ ga-achọpụtarịrị njehie na ntụpọ na ya. Ya mere, jụ ịchụso obi ụtọ ndị asịrị ma chụso obi ụtọ nke gị. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsọ ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izu ụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.